Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụgazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ characteristics of Ogbanje. Ihe eji mara Ogbanje, enwere some attributes ihe ọ ga-abụ na ọ na-eme esi na onye abụ onye Ogbanje. And if care is not taken, ị harmonize onye a, because onye Ogbanje bụ onye nwere spiritual forces pụrụ iche. Ọ bụ ndị ozi that are like stewards. Ha na-enwe this eagerness in them ka anyị jee ozi ka eme one or two. Now, if that energy was not harmonized or is not harmonized, that energy ga na-edu onye anwa ọ na-eme ihe a na-akpọ ọkpakai. That is, onye anọkọta o mee ihe some certain things ga na-ajụ kere rationale behind ihe onye a mere. Mana ọ bụrụ na ị harmonize ọnụ ka youthful exuberance, mgbe mmadụ nwere ume na-enu ya enu, yes, ị kwesịrị ịpụtụ that ume a na-enu ya enu into checks. Ya bụ onye Ogbanje bụ ihe dị mma. Ọ bụ ndị nwere onyinye pụrụ iche, nwere mmụọ na-edufa. Mana ọ bụrụ na ị haziri ya pụtụ onye into checks, ịfụ na onye Ogbanje a ga-eme ihe ọkpakai, especially when you are not in harmony with them. Ịfụ ha ga-eme gị ihe aghụghọ. Ha ga-eme gị, if you do not use that power positively, ha ga-use that power against you. Ya bụ, ọ bụrụ na ị mere ihe ị kwesịrị ime, ịfụ na ya power enyere gị, ha ga-eme gị nka mmadụ. Let me put it this way. It will lead to your annihilation. Ịghọtara ya? Ka m bịakwa before kọwara gị ihe niile ndị a in details. But ihe na-achị kọwara gị bụ, before we dive into today's lecture, important announcement. Echefuna, ọ bụrụ na ị bụ child of the temple, echefuna na mmemme annual festival anyị na September 15. Atụrụ anya n'aka gị na ị ga-achatị m na WhatsApp ka m gwa gị ihe tụrụ anya n'aka ka ime weda ma ị abịawu ma ọ bụ na ị ma abịawu ka iwe mejuo ọta mgbe arọ gị. Nke ọzọ bụ echefuna na anyị nọ aja anyị na-achụ kwa ọnwa na-aga n'iru. Yes, ị nwere ike isonyere anyị na aja anyị na-achụ n'igwe. Ị nwekwaziri ike ịbịa na temple for counseling and prayers. Yes, ọ bụkwa ndị chọrọ isonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa anyị amalite gị, nwere ike isonyere anyị ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance is never a barrier in all we do. Ihe ị ga-eme wee chat na WhatsApp, you forward your 3 prayer requests, I ga-edebe na altar. Then you make token donation to the account number. Chat them na WhatsApp, gwa gị other things we need from you in order to book you. I am malitere ịchụ aja anyị n'igwe ihe karịgoro 4 years now. We have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media. Necessary. It's not why we are here. Man, I can tell you na Chukwu na-emere onwe ya aha. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. WhatsApp number mo dị na screen gị 08057837672. Now let's proceed. Gịnị ka m na-ekwu maka ya? Characteristics of Ogbanje. Mgbe na-achịkọwara gị na-enwere ọtụtụ ihe ya bụ onye Ogbanje. Ọ bụrụ na ọgbanite nje, ọ bụrụ na haziri ihe kwesịrị ịhazi, ya bụ power awa na-arụ ya afọ nwere ike iliri to the person's doom or destruction. Hello, ana m achọ ịkọwara gị maka ndị Ogbanje. Agwa gị na ọtụtụ ndị Ogbanje onwe ndị ga-abịa na onye Ogbanje, ọ bụrụ ndị ga-ebu dada, nwee ndị ama ebu dada. Na-achọkwa ka m kọwara gị, ọ bụrụ onye Ogbanje, ụfọdụ ndị mmadụ na-mistake Ogbanje as call. Ọ bụrụ onye ọbụla bụ onye Ogbanje nwere call. Mana ọtụtụ ndị mmadụ nwere ike onye Ogbanje bido manifest ba some powers ha nwere. Ị nwere ike si afụ ya as no calling. Onwe mmadụ nwere ike ịbụ onye Ogbanje bụrụ onye nwere agwụ, ịmanụ nwere call. Mmadụ nkwara ike ịbụ onye Ogbanje. Mmadụ nkwara ike ịbụ onye Ogbanje bụrụ onye mmiri ntị ọ dị. Mana onye ma maka ya onye ya enwe ike idifferentiate ya. Mana ihe na-achọ ịkọwara gị bụ ka mmadụ ga-atụ ofu onye n'ime ndị Ogbanje. Ofu onye n'ime ndị Ogbanje a bụ onye a na-akpọ Samson. Achọ nka nwere kụziere ihe ya bụ story. Samson abụ onye gbanitere nje
bido n'afọ nne ka a gwara nne na-aga amụnya nwa Ogbanje na-aga esi n'aka ya tọọ ndị be ha na-agbụ. Mana mgbe, to cut the whole story short, when Samson the Siobel wee ghara idebe iwu a si adebe ndị otu nyere ya, o wee je mee aka ekwesịrị ịga ya n'isi wee gaa ya n'isi wee kpọọ ya isi. Samson disconnected onwe ya from ndị otu. Ihe ọzọ etiziri ewu na-etiziri iwe n'obi. Samson, we were told according to that story how Samson ji wee baa na temple wee were gịnị wee were aka ya wee kwatuo temple o wee dagbusie ndị mmadụ including nyanwa. Ịghọtara ya? O nwere something very common among ndị Ogbanje, iwe ọkụ. Ha na-enwe hot temperament which ọtụtụ ndị Ogbanje na onye ọbụla bụ onye Ogbanje ga-adịrị enwerịrị iwe ọkụ. Mana I can tell you na ọ bụrụ na ị ka na-ewe iwe ọkụ, ihe ọpụta bụ na ị harmonize bro. You were able to tame that iwe ọkụ anwa, bidozie use iwe ọkụ anwa, that energy of iwe ọkụ for positive activities. Ịghọtara ya? So if you are onye ọbụla na-ewe iwe ọkụ, odd likely no nwere spirit of Ogbanje. Mana ọ bụrụ na ị harmonize onye anwa, by the time the person ga-eme enwe harmony between the person's forces, ifu na iwe ọkụ ya na ọ ga-ebido put way into checks. Yes. So ọtụtụ ndị Ogbanje ọnya na-ebute iwe ọkụ a na-ebute ụfọdụ ndị Ogbanje ji ala ka ịnwụ ọnwụ mberede. Ụfọdụ ndị Ogbanje nwere ike nwere ike omecha ọsị ka o gbuo onwe. Ụfọdụ ndị Ogbanje nwere ike omegide etu ọsị na-abịa ụwa ọzọ ọ bụrụgodo na ya bịara just ka esa MRS Mrs. n'ụwa mbụ ya na-akọrọ ya ọnụ na ya mụtara nwa na ya nụrụ di, ụwa nke na ya ga-anụ di na ya adịghị anụ ana di za nwunye mmadụ ya nwụrụ. Ụfọdụ ga-asị na ọ bụ ya bụ na ya tụọ ime ntụ na ma ofu nwa ma ọ bụ nwa ịtọ ya nwụọ jebere onwe ya. Ịghọtarago? So ọ ya batara ndị Ogbanje na-enwekarị something to do with short life. Ịghọtara ya? Because ihe na-akọsụ ya bụ iwe and the characteristics eji mara ha. Ha bezie that they will not put that forces into checks. Ọ na-elide ha to take some certain things. Nke bụ eziokwu bụ ka ngwa gị nwantere mmadụ. Ọ dị ka this story na-etrend na social media maka nwaada a na-akpọ Favour. I can tell you, immediately m fụ the video fotie si onye onye Ogbanje. Mana anwe ihe nchọ ka nkọwalụ gị. Ndị Ogbanje ihe na-ada eme ha bụ iwe ọkụ, and ọ bụrụ na gị gbabụ nne ebido na nwatakịrị wee put Ogbuefi into checks, ifu na ha ga na-eteki decisions ga wee mesịa ha regret ba. Ọtụtụ ndị Ogbanje nwere ike ifu onye Ogbanje ife nwa n'ọnụ di, onye nke abịa ọsị na the boy nwee kele gị, onye nke abịa ọsị na the boy na-eji ka unyi, onye nke abịa ọchụ ofu ihe kwuo ọpụta irrelevant things ka ọ ga-eji na excuse. Ọ ghọtara ihe ọ na-eme Ogbanje na-eme. Mana ụfọdụ na-awụ mewe etu ha sị na ebe ndị mmiri, mana I can tell you o nwere ike emesisi o regret bụ ọ ga na-eteke some actions ga-abụ tekecha some decision. Ị na-asị na onye na-eteke ụdị decision a ntị ya uche ya ọ dịkwa ndị a na-akpasasị ya anya. Ịghọtara ya? Otu ihe esi wee benefit wee rie uru dị n'Ogbanje bụ mgbe ị harmonize ghara ihe dị n'Ogbanje ya ọ kwụsị ịgba nje. Those things a na-eme o ji awụ megota ọgba birikpim ọgbachi ya eji akpọ ya Ogbanje we stop. Mana ọtụtụ ndị mmadụ harmonize their own onye bata ha ji eme silly mistakes. Ị ga-afụ nwaanyị gbanyetere nje ọ na-emekasị ofe ihe, ọ nwere ego si na be di apụta ọpụta baa na be ya na-enye flimsy excuses. Ụfọdụ anya anụ daanụ etu a ka ọ dịkwa na nwoke ha gbanyetere nje ọ ga na-eme some silly excuses. Ihe niile abụ gbasara na ọchịkọtabụrụ ndị Ogbanje obere ihe o nwere iwe ọkụ and so on and so forth. So e nwere so many things like let's use this case of this Favour as a yardstick. Kedu ihe ị ga-asị m n'ọnya bụ ihe mere Favour mere o ji wee sị ka o gbuo onwe ya? Can tell you na ọ bụrụ na 50% of people ladies gwa gị ihe dị idiri to ha nwa lose their virginity, I can tell you na ihe mere Favour na-amụ ọrụ ntị ọ dị. Yes. Mana ihe mere mmadụ ji wee wegide iwe to the extent na ihe mere ya till after some days or even week or weeks he decide ya to gbuo onwe gị. Ya bụ ihe ọ pụtara na o nwere ihe dị n'elu ụwa na-atọ gị ụtọ, ma ọ bụ na o nwere ihe a mere gị ekoro gị ojiji iji wee were iwe ọkụ sị ka ị gbuo onwe gị ka ị wee koo nwa okorobịa okwu n'isi ka o wee jee nga. Ọ bụrụ ịga aka na ka o jere nga ndụ gị ọka dị. And so ndị Ogbanje bụ ndị o nwere onye nke mma ọjọọ Ogbanje mgbe ọ na-etonite ya kpasuo anaghị iwe ime ọ na-eme o jere ebe ahụ aja dị were ise na-akụ na ahụ aja kpo kpo
o iwe ọkụ ka ọ na-ewe ọntị gị nwa na onwe gị nwa onye nọchi n'akụkụ ga na-asị daji ihe ahụ ọ na-akụ onwe ya ewutebe gị nwa na ọ ga-emerụ onwe ya ahụ ijeje napụta ya ịghọtara ya o nwere ike emecha ọyị akwa ya ahụ so o nwere ụdị iwe ọkụ ha na-enwe iwe ọkụ ha bụ second to none mana ọ na-awụ ụfọdụ na-enwe ọsị na ya n'ọkụ ọ bụrụ kọlin ihe na-emeghị uwe ọgbanje ihe na-ediri iwu ka a pacify ya harmonize so many things ka that trigger na-eji mara ha nye awụgoro nọmba 1 karakta mma agwa gị eji mara ha mana ha bụ ndị obiọma ma ọ bụrụ na ị harmonize tagbuo ha ọfụma mere ihe dị na ha ezumezu ha na-achị ha mere ihe dị na ndị otu ha ịfụ na ha nwere obiọma ha bụ ndị na-agọzi agọzi ha bụ ndị ọ ga-abụ gị na ha dị na mma ị bụrụ nwoke lụta ọgbanje jee nwebe aṅụrị kpọwa pati ị bụrụkwanụ nwaanyị lụta dị onye ọgbanje na-enwe aṅụrị maka obi ha na-abụ sala on a very good day aharmonizetara ihe dị na ha ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi WhatsApp nọmba m remains 08057837672. Let us pray. Ekwem ekwere m na Chineke ekwere m na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị ezi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile obi m siri ike na Chineke emegworo m ya gazie. May the blessings of Chukwuoke pụrụ ime ihe be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie. Udo dịrị unu.